Muta nwa mee ife niile kwesịrị na ị ga-eme ego na amụba ọ na-edu nwa be ya obu tata ndị oyibo na-akpọ ya ime settlement ọchụdebetete ọ na-edu nwa be ya obu ego a dị 1 million naira 1 million naira ọchụdebetete ọ na-edu nwa be ya obu taa ndị oyibo na-akpọ ya ime free anya ka anyị na-eri oriri ya taa ego a dị 1 million naira then I ga-agwa ya ọbịa ka o buru ahịa na nke anyị a ga-enye credit facility of 500,000. Ndị ekene ọ ga-ebi na be m mgbe ọbụla o ji chọọ ịkwa nwee ike ọ ga-enwe ka ọ dị mgbe o ji decide na a ga-apụ ọchụdebetete high chief tem nke nne nwatakịrị aṅụrị egbu onye ba nne nwatakịrị ndị Ogbuma naanị nri local government from Enugu steeti tem nke ahụ ka o si bịakpara ọchụudo isukwuba anyị izu traktọ n'ebe ndị ahụ ndị nwe ya yesi o amen ngwanụ adaba anyị ka nna chikwazi agbakwenu ụmụ ike butekwenu Odumakwenu agbakachano enwere m ọnwụ n'ụbọchị taa na nnọdụ ebe anụ nwa na-eme sakati mama m onye ọfụma nwa Igbo lọlọ chudebetete ana m ekene ụlọ na ụdị ọnọdụ a taa otu ọnọdụ a si wee dịrị n'ụbọchị taa na nnọ n'etiti ụlọ ya wee na-eme ọchụdebetete our chief ekene nge nwanne m nwoke gbachara boy 9 years onweghị ibe enyere mana ibe enyere ewe ekele and o jiri ega n'iru maka onweghị ibe dị ka gụ na nwatakịrị bichaa iwere ezigbo obi Chineke nyere gụ wee bere eberesi nwa m gaa n'iru ego secondary thing ego bịara abịa mana iwuru obi a enyere ya eji ikpere ga-ebere go gaa n'iru ịkarịkwa onda boy n'ihi ọ gwara ebe a kịta credit ịmara otu ọha gụ ya na bosi wee bi were n'ụbọchị taa iwe nara ngozi a lekwe nne gị okwu lekwe ọtago ọdas gụnaba gaba n'iru mara obi ahụ gụnaba gara n'iru ọ ga-adịrị mma obere mgbe bidoro owe ibe bụ aṅụrị ndị bụ na mmadụ na-agụ na ndị ekwu ọbịa mere gịnị obi ka anụ mekene unu n'iji unu bịara na-asị na ọ ga-adịrị anyị na mma a sị na ekene ga-adịrị onye nyụrụ ahụ dukwuoro onye nụrụ isi ya enwere m ọnwụ na m nọ n'ebe a wee kene so nna m jisi ike onye ahụ ejuru obi taa anya ka ọ nwebe ọchụudo onye ka ọchụudo juru obi onye ka ọ na-enwe aṅụrị enwesị aṅụrị ike nna jisi ike Chukwu ji agọzi gị o bujuru m na anwụlị nkwụ eto si dum nwanne nwatakịrị ejuru ụlọ ma okwute nwe mana ọchukwu mara odoba nwele nwe so mana akwa anyị na-ekwekwe anyị bụ mbịalụ bụ na site na amala Chineke nwa abụọ niile ga na-enwe ga na-esite n'obi mba o jere esi na-ekwuru abịa izugbe anyị nwekwara okwu izugbu kwenu ndagba kwenu odewa kwenu Nigeria kwenu I'm Honorable Edwin Isuku. Honorable Edwin Isuku, my name.
So ebe a nọkịta bụ na ebe onye anyị mere nna. Ya ka anyị mere nna. Anyị mere eme. Ya bụ nna ndị be Ezike Zonwaka. Anyị mere eme. So ọ bụ ihe ọṅụ na anyị nọ ebe a wee na-celebrate ojú ọ̀nà ìdí nwa ụnụ nwoke. Ọnọdụ agosi na o mere ọfụma n'ụlọ ọ gaghị isi ọnọdụ ya na ukwu isi agaghị nwadọ uru. Akwa onye aka a na-ekwu maka ya. Ekpekọ ọka na ọ nakwa achịsa ọchị na-eke eze ya na-ekewa waa nke a ka o si nnukwu nwanne m nwoke ịmaka ji wee bido wee do n'ọnọdụ a wee nwee ike ibido were aka ha birikwa dọkịta ka ibido njem aka na-agọrọ nwatakịrị ekpere ọma ọ gaghị ekpechi ya agwa gị ọ dịghị ezike mmadụ ịgbacha mmadụ bụ ọya sị gị na anyị ga-ebi na-ebirikwa ya kredit ọkwa anyị ọhịa agụrụ ya ebido ga-agụrụ ya edisaid na ọ ga-akọntinu na kredit ma ibi ebe ahụ. So I'm a yogi. More like to do humble. Never wish to have to do. One winter. We had the money when he had to go. I say, you do. You don't need a minute at that for you. Just a seat. Now, you will get you make a you don't like it like this. That'll be chineke. You know, you just week again. What you say, do you? I am money. I am a man. You are money in deal. Yatana. The matter I'm the book we can't have back. So kila Chineke ihe ejisi ngwa ogige. So mebe onye nna anyị nyere ego a na-eme ọfụma. Chudebete a na-agba ya. High chief. Enwe ya. Ala Chudebete. Obido asọ Jesu. So ọ bụghị onye izizi, adịghị akwụsị na gị. Ekpere m na-efe ekpe nwanne anyị kpere. Can you see a gag? Amen. Again, one okay, we're going to go. Ogun boy, maybe going to take them. Sakati. Yes, when the last one, I follow. Let's just settle in. Now let's gas uno. A better discount. Oh, war. Papa, oh, yeah. 8 years or 12 years ago. 11. I don't know why I was a Emeritus, Chairman Emeritus. Life can knock. I'm on a video life. No, I'm on life. I'm a clear. Okay, how are you? Can I? You are Hausa, agbọghọ ewu. Nwa agbọghọ ewu. Agbọghọ ewu. Ka nwa boye ji ekene ya. Ọ na-akpọ ya agbọghọ ewu. Agbọghọ ewu ka ndị anyị na-akpọ ya. Asọ mara na Igbo ya bụ ya na. Ndị anyị na-ekweni yo. Anyị ahụ na ahụ na-emeka. Lọlọ. Natanu ya je ni. Okwu enyi be anyị nke na. Mabe Ezike Zonwaka na-agba. Ya nwa. Na mere nkwu enu. Kele kwa ada n'uju. Ada nju be anyị. Ada ete. Nwatakịrị a na-ekenekwa na ọga ya, na-ekenekwa ndị be Ezike Zonwaka. Na-ekenekwa ndị agba. Ụmụeze meghe. Ekenekwula ọga niile. Na-ekene madam m. Nne ya ukwu. Ịkwa na otu maka nne ya ukwu. Ya. Na-ekene ọga m. Ọdadị Ochido. Nkene ya ọfụma. Ka mụ na asị wee bie for how many years without any problem. Enweghị nsogbu anyị nwere. Na-ekene Chineke, ọ bụghị n'ike aka m. Because o nwego ndị mụ na ha bidoro ije a. Ụfọdụ daa n'ụzọ. Na Chukwu mere amara mbụrụ onye a na-edu na tata.
na-asị ekene dịrị n'aha Jizọs. Amen. So na-ayọkwa ọga m na madam mmọmi ọkwa kịta ka m banyere nke a na-akpọ ịgba bọị. Biko a na-efukwana m anya a sịkwana na ya na-esetụlugo for that owezi ihe gbasara anya ya ọkwa kịta ka mbanye nke a na-akpọ bọị. Ọ dịrị m na mma tata, ọ dịrị ha nwa na mma, ọ dịrị m na njọ ha waka ga na-agba atọ. So na-asị Chineke o nyekwelu m aka ọzụzụ niile ha zụrụ m for how many years mụ na ha nọ tupu nyelu m aka ka ọ hapụ ịbụ ihe họrọ ha apịa. Nkwa na-ekwekwe ha bụ ka ha si zụọ m ugboro ahụ atụọlụ m na-ego ụka ime ihe ndị ọzọ dị iche iche na ịmụ ahịa mụta ihe mbịalụ. So m jesikwe n'ụzọ ahụ na-agakwa. So ha ka ya bịara m agbamakwụkwọ bịa mụrụ m na agbamakwụkwọ mepere m ụlọ. A na-ayọ nke asị na Kraịst nwe n'anyị. Obi jupụtara m n'ahụ. I thank you all. Seketi akwa ife kwuru ka a na-eme. Ị nwere okwu? Seketi ukwe na Onowu Ọchụudo na Ebetete. Onowu Ọchụudo Seketi. Onowu Ọchụudo Seketi. Onowu Ọchụudo Seketi. Yes. Come eze ka onye were iwe je nwakọ transformer. Onowu Ọchụudo. PR Ọchụudo. PR Ọchụudo.